Ndewonu ndị ọma na-ege m ntị. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị nke taa, nke bụ asụsụ Igbo amaka. N'ụbọchị taa, anyị na-aga ileba anya n'isiokwu omenala, that is culture. Marakwa na ọkwasị ụmụ ya ha tụrụtụ ji ha atụrụtụ mgbọrọgwụ, ka ọ ga-abụ onye nwe ji buru ji ya ha eriwe mgbọrọgwụ. Omenala na-echekwa ndị dịka ichekiriche si echekwa ọkụ. Ọ dị mma ka anyị gaa na nkọwa ya. Ọ dị mma, gịnị bụkwa na omenala? Omenala bụ ihe eji ama ndị ma ọ bụ onye ma ọ bụkwanụ obodo. That is to say, culture is the sum total way of people's life. That is their dressing, their food, their tradition, among others. Marakwa na obodo ọbụla na-enweghị omenala, obodo ahụ nwụrụ anwụ. Ọ bụ ya mere anyị ga-eji eleba anya n'ụbọchị taa n'uru omenala na-aba na ndụ mmadụ. Ọ dị mma ka anyị leba anya na uru ndị a omenala na-aba na ndụ mmadụ. Marakwa na ngwere hapụ ukwu osisi, aka akpara ya. Ọ bụkwa otu a ka ọ dị n'omenala, n'ihi na omenala bụ ndụ mba. Ọ dị mma, uru nke mbụ gbapụtara ìhè gbasara omenala bụ na omenala na-enye aka na mmekọrịta mmadụ na ibe ya. That is, it provides people with sense of identity, purpose, and belonging. Ọ dị mma, nke ọzọ bụkwa na ọ na-egosipụta ka ndị si ebi ndụ ha. Omenala na-egosipụta ka ndị si ebi ndụ ha. That is to say that it identifies people's way of life. Omenala ndị na-edu ha, echefukwala nke ahụ. Ọ bụ ihe onye kwenyere na ya bụ ihe na-agara ya. Ọ na-ewetakwa nsọpụrụ na ndụ mmadụ. Ị jụkwala onwe gị, gịnị mere nwatakịrị hụ okenye ya enye ya nsọpụrụ ruru ya? Ọ bụ gịnị? Omenala. Marakwa na omenala a esiteghị n'aka anyị, ọ bụ ihe si n'aka fere aka wee rute anyị aka. Ya mere anyị ji sị na ọ bụ gịnị? Nkwenye mba. Ọ dị mma, uru ọzọ omenala na-aba na ndụ mmadụ bụ na ọ na-enye aka na nkụzi omenala nakwa ọdịnala. Ya bụ, it helps us to gain valuable information about our ancestors. Yes. Ọ na-ewetakwa mmepe ụzọ. Ọ bụ eziokwu, omenala na-eweta mmepe ụzọ. Iji maa atụ, ọ bụrụ na mmadụ ahapụ obodo ya gawa obodo ọzọ, kedu ihe ị chere ga-eweta nnabata n'obodo ahụ? Ọ bụ omenala. O nwere ike bụrụ asụsụ gị. Mgbe ị sụrụ asụsụ gị n'ebe nwanne gị nọ, ọ ga-anabata gị nke ọma, mara na ọ bụ gịnị? Nwanne ya. Ya mere anyị ji sị na omenala na-eweta mmepe ụzọ n'ebe mmadụ na ibe ya nọ. Ọ na-enyekwa aka na nhazi obodo. Yes, it plays an important role in shaping the society. Ya bụ na omenala bara nnukwute uru na ndụ mmadụ. Ọ bụrụ na ile anya taa, ọ dịzị ka omenala ọ na-achọ ịla ala. Mana ekele dịkwara Chukwu na ndị mmadụ ebulitewele asụsụ ha, maka na omenala bụ gịnị? Ndụ mba. Ya mere anyị ji na-arịọ onye ọbụla ka anyị gbalịanụ na-egosipụta omenala anyị, na-ejikwa ya na-akụziri ụmụ anyị ndị a na-etolite etolite, ka ọ ga-abụ na ebe ọbụla ha hụrụ onwe ha n'ọdịnihu, ya enwe ike nyere ha aka. Ọ dị mma, ọ bụ ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị nke taa na isiokwu anyị omenala. Ụbọchị ọzọ anyị ga-eleba anya na ụdị omenala dịgachi iche iche enwere n'ala anyị bụ Naịjirịa. Eji m aka na unu ghọtara nke ọma. Maka ajụjụ gị echefukwala idote ya na comment section. Ndewonu.